na China odogu mmiri na ugwe na kene kwa meke no na to kene kule ano na bebo na atanni akwa me shoko na no ki seje asimi gebe gebe jawelo bo se to kwa na ga ma de na obono da mba ni ba yi na dress ya o no mo ba ni ba yi shai aro obe ayo mo ba ni ba yi shai ajaro bo ajaro bo ajaro bo China, Otafulego na Hong Kong. Otafulago na Nabamunogese. Ujira kumbadanango. Nunu wamane mwalonye mbachi do na bu nkoko na runefu aja walo walo ebucha ruru emegenti kwa merudiji arona ifa koro nubi aja walo walo onye zere bumbu nobi ofia fulego wanu na Hong Kong odogu ono maneji logu na obogu ono ganiru mmadu na asuso aja walo walo onu egwu munki ibu aja walo walo odula se bia fu mnu aja walo walo na foziri nke ego ya eme aja walo walo na so umura ka oru so aja walo walo oruro ife fi na ada Kanuzo oge mere kama kono otikatara iru jebado agara poromo na mbu asaro kumbaro no karamba sankedo yari sarabati aga ona toro isiego ona pada muibi yedu madu befa siri yoni na mpyopyo oto siri so mije so mondo bana Omoro nya se bia warola Ikola le to ya mu Otafulego na China Amuna ki porirundo Asimu meri kumeri Ona torunko bemagi Amu pada chiuzo Onye tiki amu ije
tigburu ga ajọ mmadụ ana m erielu gị ndị ilo ajafuru ego sipụrụ ga atụ mkpe onye tụrụ ife iji wee dị ọlịda n'eludo n'elu echi eyi unyi ajafuru ego a na-agha ya aja ịbịa n'ịgbatịpụ aka gị iro na-asi na-egbu ana ọfọdụ oge nwere mkpochi onye mana ọ jafuru ego ya bụ ọgaranya ihe na-esi n'afa wee wewe ọ jafuru ego na China mmiri na-arị ugwu anụ a na-agba egbe ya kacha eti na-ata nri odogwu n'ọkụ na-anọ asị m ijebe ije awele ọrụ mmiri ugbo ebumegbu ngara ụzọ ịnọrọ n'ụwa ọnụ ọ jafuru ego eze afọ jụrụ ka ịbụ onye sịrị ya jide ka o ji ya biko gaa n'elu ọ jafuru ego ịjawere ejere m ikpe n'obodo ụmụ anụ eyi ụgbọ mụ na ndị elu na ndị ana enu nọ n'aka nri ana anọ m n'aka ekpe na nwanje ozi bụ ikuku ọ bụ ya pụrụ iru ụlọ mana ekwube anụ ya bụ eze ebe niile a na-adaghara ya rajebe su n'ọra mma ọrụ na-eketa oke na obi chukwu asị na nchi na-eri ayụ si na echi na-eri ada akụ na-eti na-achụ ụgbụ mfugbo obi ọwa na-egbe na-ezu ori ebuchara egbe fi na ọnya dị ya n'ọkụkọ a gwara ọkịrị na onye akụkọ bụ onye ama ịbụ onye ike na ọya gbara eberimaka ọbịa fụlụ ego ekwurugunu arọ ọbịa fụlụ ego ebe ya obe ya mara ụgbọ ndị ọzọ daka ije na onye nwe onwe ha ọ bụ itinye isusu ka ọ bụ na mmadụ ga-anaba eze mmadụ siri bịa arọ ụmụ ibe na nnukwu ji na-akarị ịrụ n'ọkụ nwa mụrụ n'obi ego na ndị egwu ọma na onye kwukwu ebe ibu ha o ji bụrụ na ndị mbụ bịa n'obodo ụfọdụ chụsara ebe nele ọkụ mana babanụ mkpa chọba ndị a ga-agụpụ onye meriri nwa ọkụ onye egbukwa nsogbu a kachasị n'otu ndị nwunye di nnekwu di ihe ya bụrụ nnekwu ọcharie na onye bụrụ ajọ omezi ọdịnala obodo saa ya echezo ndị meghe eri mana anyị dị n'ọkọ ọkọrọkọkpa anya anọbiba ibu ebe ọnụ jeriri anyị bịara abịa n'ibe ya bịara abịa nwa nwụrụ amụ n'ibe ya dalụ n'enu ubi agbala ogige n'aka ji ya onye nwụnwa akụkụ ihe bisa ọbụ kelee ebe ọ chọrọ ka ọ gbaje ajọ nwa ọkụkọ debere n'oge eseme arọ ihe akọ n'ebe nna ha siri bịa arọ na mkpụrụ mmiri agaghị ise adọka iche na-ekechi ise na ọrịa ezuzi arọ ebe dịrọ mmekwalọ ka ekwe ekene
na-eji na mmadụ na-ebeta akwa na-ebuzighị ozu ga na-ama nna ya awọ na-akpa ibe wọkọ m ite nri na-akpụ ite ofe nwa ojii ife nna-agọ n'ọfọ ọkụ dịrị ya mụta ike bikwe mmiri akọ na azụ atana ọkụ